Hello, ǹdeèwo. Ana m anabata unu n'ọmụmụ asụsụ Igbo nke ụbọchị taa. N'ime nkụzi gara aga, anyị mụtara gbasara ezinụlọ. N'ime nkụzi gara aga, anyị mụtara gbasara ezinụlọ. Ugbu a, anyị ga-eji ha mee ahịrịokwu. Ugbu a, anyị ga-eji ha mee ahịrịokwu. Nne m gara ahịa. Nne m gara ahịa. My mother went to the market. Nna m nọ n'ụlọ. Nna m nọ n'ụlọ. My father is at home. John bụ nwanne m nwoke. John bụ nwanne m nwoke. John is my brother. Ijeọma bụ nwanne m nwanyị. Ijeọma bụ nwanne m nwanyị. Ijeọma is my sister. Nwa ahụ na-ebe akwa. Nwa ahụ na-ebe akwa. That child is crying. Ụmụaka ahụ na-egwu egwu. Ụmụaka ahụ na-egwu egwu. Those children are playing. Nne m ochie mara mma nwanyị. Nne m ochie mara mma nwanyị. My grandmother is a beautiful woman. Nna m ochie bụ ezigbo mmadụ. Nna m ochie bụ ezigbo mmadụ. My grandfather is a good person.